Ụmụnne m, unu ọnụgakwa ihe anyị kwụga n'ịntanetị. Unu ọhụgakwa ihe ndị ụzọ olu anyị mega onwe ha n'ịntanetị. Unu ọhụgakwa ihe ndị ụzọ olu anyị kwụga n'ịntanetị mememe akwụrọrọrọ. Biko nụ na ụdị ihere emegbugwana m. Olee mgbe ihe ka ị ga-ebi? Mark Azubike o mepere ndị Igbo soshal midia? Ọ gịnị bụ ihe ka ihe ihere ka ọ dịzi too much? Kwa orubekwa 1 week nwaanyị Ụga ji flag efe gbagbagbagba n'ịntanetị na-akwụ mememememe. Kelu ugbu a na-awụ dibịa n'ezi agụ gara India o. Ụmụ okorobịa ibe enu n'India achọ ọganiru ha. This man na-aga eburu agbara ndị India bulata obodo na ya chọwuru iwe dibịa, kpopuo ntị, kee enwe isi, tụtụrụ ụmụnne, tụtụrụ kọmuniti ya ka ọ mavuru ya ga-elie na ndụ. Tọọnụ ụlọ etupere ya ground. Egwupere ọpịwọpị ebe niile. Ihe niile wụ nsụtụ nọ n'ụlọ ya, ozu mmadụ na ya, ụmụnne ya. Nwee ụmụ okorobịa na-aga ebutere ya. Ọ gara awụ obere nwa nọ n'ọgara ga lie na ndụ, nwatakịrị etiwa n'olu ya. Nwoke nọ n'ọhara another 2 years, ahụhụ a na-ebe na kọmuniti ya, ọ na-elicha onye ihu na onye azụ n'ụlọ ya. O nwekwara na ihe mmadụ na-aga ahụfụ nụ biko nọ n'ọdụ. Ya ga okeshọn ya na-efe ego. Central Bank of Nigeria gawa China gị buru ego. This man anọrọ ebe efe ego. Ihere emegbugwana m. Chineke nna gbatara na ya ọsọ enyemaka.